ndị be anyị bịakwanụ ka unu nụrụ na pastọ ndị Lord Chosen n'ọnụkwana na nwaanyị nke ịtọ. Congrats to pastọ. Wee na-akọwa na pastọ nụrụ nwaanyị nke ịtọ ya na nzuzo na ọnụghị ya nke ka ebizi invitation ka Okeke na Okafọ juo ebe ahụ, ka ndị chọọchị memba ya na-atụlụkọsị onwefa na pọtọpọtọ ma ndị na-atụlụkọsị onwefa na mmiri zobe, na ọnụ hụkwa ya nke ka ndị ahụ zolu wee bịa wee rie wee ṅụa, na pastọ zoluru ezolu wee jee nụọ nwaanyị nke ịtọ ya. Andị a na-akọwa na ya bụ nwaanyị bụkwana citizen na Amerịka, na nwaanyị nke ịbụọ nụrụ na ọ bụkwa citizen na Amerịka bifo nata Naijiria wee fụzie pastọ wee laikia ya wee nụbịa wee nọrụzie Naijiria fanabụ wee nụba di na nwunye bifo ya bụ nwaanyị nke ịbụọ wee nwa. Na nke ịta pastọ na-anụ kịta na ọ bụkwa citizen na Amerịka, ndị chọọchị memba ya na-ajụzi kedu ife kpatara na ndị nke anọ Naijiria wee na-aka ụka ndị a na-atụrụkọsị onwefa na mmiri na-atụrụkọsị onwefa na pọtọpọtọ. Ọ na-abụ na pastọ ahụ afụ ndị nke ahụ ka ọ nụrụfa o ji eje anụ ndị bụ citizen na Amerịka, ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị kedu ife pastọ ji ezo ezo wee na-anụ nwaanyị nke ịtọ, kedu ife kpatara na ọ chọghị ime ya ka ọ dị ọfishal ka Okeke na Okafọ bịa ka erie ka e ṅụa, na ife pastọ ji eme ya bụ na ndị o ji ozi ọma wee gbasa mala ejifa, ndị o ji ozi ọma wee mebisi relationship fa, na fa ya abịa mbọsị ahụ si na fa ya ekwe na pastọ aya anụkwa nke eduto na fa nwa anago na amala eji nke fa. Ọdụ unu ka eziokwu ka atị wee sị pastọ ndị Lord Chosen nya congrats ka ọ nụrụ nwaanyị nke ịtọ, unu afụgokwa na nwunye ya na ọmakakwọ. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ife melu nke izizi na nke ịbụọ na ya emekwa na nke ịtọ anụnwa. Fanụrụkwa na kọmentị wee na-asị nke ịtọ na ya nọgbukwa onye nọgburu ndị bịalụ nke izizi na nke ịbụọ, na onye nọgburu ndị bịalụ nke izizi na nke ịbụọ na fa nọgbukwa na ya bụ onye nke ịtọ, na ya bụ onye nke ịtọ nọgbukwa afa. Okwu ife dị na kọmentị ka m na-akọrọ unu na anọkwa m ebe ọ nọ wee mee. Big congrats to pastọ ndị Lord Chosen.